anasị ndị Igbo anasị ndị be anyị mụta ka esi asụ asụsụ ụnụ anasị mmadụ mụta ka esi asụ asụsụ obodo gị ọ dị ya ka ị na-eme ihe ọjọọ ọtụtụ makwa asụ ya ụfọdụ n'ime anyị makwa asụ ya mana abịa ya na-eme na anyị na-asụ oyibo anyị na-asụ oyibo abụrụ na ijere akwụkwọ. Your level of English, spoken English is not the level of how literate you are. If English is just all language ka ọ bụ ife abụ asụsụ ndị ọcha ka ọ bụ. So na ị na-asụ English asụ sụpịrị asụta ya ọfụma pụta na ị nwere akọ na uche ọpụta na ịma akwụkwọ. All language ka ọ bụ is just a language asụsụ etu asụ gị. Mana ndị be anyị na-asị ya mụta ka esi asụ asụsụ anyị. Ụfọdụ amara ka esi asụ. Ụfọdụ ma asụ ha ị na-agwụgwọ ndị nne na nna kụzie ụmụ unu ka esi sọsọ na be anyị ka ị ya abịa ife na-asụ language mmadụ asụsụ ya na-eme ifere ịmakwa na asụsụ ndị ka eji ama ndị ije obodo ndị ọzọ nọ n'Afrịka, Europe, Asia fa na-asụ asụsụ obodo ha mana ịbịa be anyị na-ekowe aka etu a asụsụ eji wee mara gị ama nkwe gị asụ ka hapụ ikwu ọtụtụ okwu na-eko onye ọcha si asụ Igbo ka ebe eji mmanụ na-eriji mmanụ ọ na-asụ ọ na-agarị ya ọ dịka ebe eji ofe ọgbọ na-eri akpụ ọ na-asụ ọ na-agarị ya mana be anyị ka a lapụ ikwu okwu ọ baghị ikwu okwu. Let me not waste your time, just click this video ka ife ihe onye ọcha na-azụ. So Peter Obi can not support. Why not? It's not fair. So obedience cannot support. Obedient servant, yes. Obedient servant. Yes. It's annoying. That's why investment in Nigeria why don't you sell all these things? Because not the place is so insecure, unsafe. On a jack one on a jail with us, but see my go to find a man. If I want to get as a local, say I am the German business. I say, can you just sell it? Go inside. Go inside. Joker, it's really bad. Go inside, mommy. Ifruko Igbo si ị nwere ike ikweta na onye abụrụ onye Igbo na nwere ike esi wee kweta na onye abụrụ onye baa onye Nigeria abụrụ onye nwafọ Igbo ife onye ọcha